ala na Chukwu nyelu gị n'aka nya ka iji bụlala na-azụ nwa oge ala na-agba mbọ na Naịjirịa na ndị ile mara na ọ ga-eme oge ala na-akwado ije obodo oyibo na famaro n'oge butike ọsọ gbaliru agbagazo ọnụ kwulu njekwugo mma ọkwa n'ala nwa nwa ogbenye ajụlajụ ya na-emezi ife ego ala onye ego ala na-azụ nwa ala na-enye ụmụ Tony Mombasa ala na-azụ nwa Dogu Mozambique ala onye ego ala na-azụ nwa ala na-enye ụmụ ndị onye mmanụ ga-eme ala na-azụ nwa Tony Mombasa obele nwa jelu Mozambique yewe bulike onye ọgụ n'Enugu steeti onye nze nwa Amobi na-ekwunye ọnụ kwulu njọ ọnụ kwulu njọ kwugo mma ala onye ego Tony Mombasa Odogwu Mozambique Honorable Tony Eko Tony Mombasa D-Money onye ego ka nna mbọ Honorable member na Dynamic Club Worldwide Mozambique branch Odogwu abịa n'azụ nwanne ezi nwasị ihe n'ọgwụ local gọọmenti n'Enugu steeti ala ke n'elu ụmụlọlọ gị Pastor Lizzie Eko ezi nne m ụlọ ọmụmụ nne m ụlọ ụmụ ọma nne m ụlọ oge na Chimamanda nne m ụlọ ụmụ na Chimuso ndị be Tony Mombasa ala na-azụ nwa Tony na Mombasa Tony Mombasa D-Money onye ego ogologo ego gị toro ogologo D-Money nwanyị ọgụ onye ego D-Money onye ego Tony Mombasa nne m ụlọ ụmụ ọma Papa Ogechukwu na Chimamanda papa mụ na Chimuso ọkwa nke bụ CEO Tony Investment Nigeria Limited D-Money Tony Mombasa Tony Mombasa Odogwu Mozambique onye ego ka nkene nne na nna gị ka nkene ndị mụlụ Odogwu Chief Eko Anyaokwonwo eze chi wetara n'ihe Kingdom Roman Ogwu Kiseje kenelu mụlọlọ gị Odozi akụdi ya ada ndị ihe Kingdom nne m ụlọ ọmụmụ lechaba Chukwu agọzigo nwa gị ka nkenezi nne m ụlọ
odogwu nwanyị na Mombasa ọkwa nke bụ founder Servant of Jesus Ministry nwanyị Chukwu jikwalu ngwọlụ Chief Wilfred Okafor Ogbefi Nnayerugo 1 akụrụ ụlọ n'ihe Kingdom akụrụ ụlọ kenelu m lọlọ gị Chinasa Okafor nwunye akụlụ ụlọ ọkwa akụlụ ụlọ bụ CEO Toski Investment Limited nwanne Tony Mombasa ndị ihe Kingdom Tony Mombasa si mụ kene ndị oyi ya Oliver Chibika Yogu Nwachimeleze nkizizi na Nsụka onye goyi mmụọ odogwu Tanzania onye nze nwe mobi na boy Nwachimeleze odogwu Tanzania ọkwa nke bụ CEO Olibes Boutique onye ji fashion kalisia honorable member na Dynamic Club na Maputo branch Nwachimeleze ezoghị Tony Mombasa Olibes Boutique and Fashion World ebe anyị na-achọ mma onye Nsụka n'Enugu steeti Nwachimeleze na Nsụka Money man Ozigbo Ndu na Tanzania honorable member Dynamic Club na South Africa anyị ego na South Money man onye ego na Mandela anyị ego anyị money anyị ego Tony Mombasa si mụ kene anyị money onye money Ikechukwu Iregbunam Ulufada n'Imo steeti Dorobuchi na Bamako Mali ezi nwa si Owerri bịa Dorobuchi onye ego onye ọma Doro anyị ejebachala ka ije kene Owele High Chief Jeff Owele na chala odogwu na Mozambique ezi oyi ka nwanne odogwu Mozambique onye ego Owele na chala mmọnwụ Chief Roland Ayogu Ezeomogo Chairman ndị Enugu Ezike na South Africa odogwu Ojimoto na South honorable member na Dynamic Club South African branch Ezeomogo Chief Chidi Okoro Akuneti Gboku na Liberia Akuneti Gboku nke izizi n'ihe Kingdom onye goyi akụ onye ego Akụmorovia na nke bụ chairman ihe Progressive Union na Liberia Akuneti Gboku nke izizi n'ihe Kingdom onye ego ka na-akpọ Akuneti Gboku 1 na Liberia na Monrovia odogwu akụ onye ego Akụmorovia
Chief Okwuchukwu Bensala Ezeomogo na Tanzania odogwu n'Azịa Iyala local gọọmenti Kiseje odogwu Bensala Chief Edwin Asona amụlonye nego nke izizi n'ihe aka na Nsụka aka ji ikuku oyimu agbalakata n'ihe aka onye ka mụlụ ụmụ ego obele nwa jelu Thailand butike mmadụ ili onye ka mụlụ ụmụ ego amụlụ onye nego onye ihe aka ezi mmasị odogwu aka ji ikuku ezi oyimu onye ka mụlụ ụmụ ego onye ihe aka ndị ya aka jiri ga-agbalakata onye ego onye ka mụlụ ụmụ ego odogwu na-ada egwu nnetilito n'Imo Mbasa ụya ka nna kwaluto n'Imo Mbasa ala na-enye ụmụnne ezi nwa si ihe Kingdom nwonye ọgụ n'Enugu steeti Tony Imo Mbasa obele chukwu melu gị ka ndị ilo na-emelakwa Tony Imo Mbasa fama nke chukwu na-akwado ala niile enye ụmụnne Tony Imo Mbasa onye ọgụ onye ego odogwu Mozambique kelelu ụlọlọ gị Pastor Liz Eko ezinne mụlụ oge ezinne mụlụ Chimamanda Tony na Chigamanda nata ala na Chigamanda nata ala onye ọgụ onye eze nwemobi na-ekwunyere onye ọgụ onye ego ala na-enye ụmụnne ka nke n'odogwu Chief Tony Chinedu ebekue ndị ike ndị Igbo odogwu na Kenya ebube ndị Igbo na Kenya CEO ebekue Event and Entertainment nke dị na Lagos ebekue odogwu jelu Kenya bulike ebekue Chief Injinia Chukwudọdụmegwu agbụrụ Kano Ọsụ ebube n'Ụmụọka ebube Ụmụọka ji ebube ezi ọgọ agbụrụ Kano South odogwu na South agbụrụ Kano Ọsụ Ikechukwu Irekwula Ulu Fada n'Imo steeti Orobuchi na Bamako Mali eze nwa si Owerri bịa Chief August Nwafọ Chibuike n'England British man odogwu na Malawi ọkwa nke bụ director England na Tactical Nigeria Limited egwu nnetili odogwu
steeti ala na-azụ nwa ala Mozambique Diamond onye ala Mozambique ala na-azụ nwa ara niile n'ụmụnne Diamond onye ara niile n'ụmụnne ala na-azụ onye eze nwa obi na-ebunye n'iyi ara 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 ara